beautiful people, lovers of freedom all over the world. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, good evening for wherever you might be watching me from. I do appreciate your support always on this channel. I am grateful. In case you are seeing my face for the first time, I am Agatha Progress channel here on YouTube, and I come across your way every blessed day. Do well to support Biafra referendum, because in Biafra, we shall rejoice together. All right, I have a wonderful video here that I want us to watch together. I don't know how you felt about it, but I do hope you pick some sense from it. Now here is the video. Watch it and I will be right back. Ijele nwaanyị agazere gị. Eleghị iche na ihe mega ebe ugbu a. Ebe a nọ. Anyị nọ ebe a ka anyị nye Chukwu okike ekele dị iche. Ọkpụkpụ ụmụnna anyị ndị ọzọ na-amaghị ka ihe dị otu a na-eme. Na anyị alọtago. Maka na Maazị Nnamdi Kanu pụtara gwa anyị na ihe nna anyị mere mgbe ochie na ọ dị mma. Ya mere anyị ji na-aga mba dị iche iche dịka ndị ụka si na-eje. Na-ege nzọma ihe ndị ụka na-akpọ evangelism. Onye ka anyị na-eme n'ụbọchị taa. Odewo taa ndị Zeus na ọwụ sit at home. Eleghị unu ji unu agazi gaa ahịa gaa ebe unu na-azụ na-eme ihe na unu anọdụ ebe a na-agba egwu. Ihe mere ya n'ọhụrụ ihe a ndị Zeus kpọrọ sit at home. Woo! Ndị nna anyị ha amadụ ihe wụ sit at home. Ụbọchị ọbụla pụtara n'ụbọchị anyị. Andị taa wụ ụbọchị dị iche n'ala ndị Igbo. Ihe ndị Igbo ma ọ bụ ahịa nnọ izu anọ taa wee eke eji ekete ihe ọma. Mgbe ndị Zeus na taa wụ ụbọchị izu ike ha, anyị sịkwanụ taa wụkwa n'ụbọchị anyị ga-eji mee gịnị gaa mee ịbara nyere chi anyị, nyekwere ndị ọzọ na-amaghị na chi anyị. Dịka anyị na-ekwu na ịkpọrọ okwu Nnamdi Kanu, elee otu i chere unu kwụcha egwu a ọ ga-adị ụka na ihe mere taa ga-eme ka ọ na-aga aga ka ọ na ga-ala azụ? Ihe anyị na-eme ugbu a ga-eme ndị isi amata na obi adịghị anyị mma, na ihe ọ sọkwara ha mee na ya enweghị nlaghachi azụ, na ịga n'iru bụ ndụ. Anyị anọghị n'ime ihe ndị ihe tinyeti na anyị nọwo ụzọ na-aga aga. Ihe anyị na-eme taa ga-eme ndị isi ha hụ anyị, ha mara na anyị chọrọ ka onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu ka ha kpọpụtara anyị. Taa oge gara aga anyị ma na taa bụ ụbọchị ụmụaka ga-aga na ihe a na-akpọ lokal gọọmenti gaga eme matpak. Ọtụtụ taa ụmụaka niile nọcha n'ụlọ ma onye ukwe nwa onye pụrụ apụ. Eleghị ichere ma ndị nkụzi ma gịnị. Ya bụ ihe gbara Igbo gharị. A sị ofu onye a na-esiri ọra nri, mana ọ dịzi mgbarị na ofu onye bịara shiri nri ya na-eyi. Ejikwa ya eji o tupu ebe anyị na-ahụ ya anya, mana ọ nọkwa ebe ahụ ihe o kwupụrụ na ọ na-adịghị ire. Eziokwu, ndị nna nna anyị ha ebilisiala n'ụra. Ndị egede na ndị ọkpọ ebiliela. Ndị ichie lara asị na be nna nna Idicha ebiliela. Amadioha eze nwaanyị Ikenga Agụ Isi Ayara ebiliela. Ya mere ha na-ejizi aka ha na-aga ozi ụfọdụ na-eme ka ndị mmadụ mata na ihe ndị Zoo na-asị anyị enwere independent na ya enwere independent anyị enweghị mgbe ọbụla arapụra ya emebe ọfọ n'oge ya dị ire dịka Nnamdi Kanu siri kụziere anyị. Ya gaziere gị ndewo. Isi na aha gị wụ? Aha m bụ Ijele nwaanyị Ezumezu ndị Igbo. Ngwa ya dịrị gị na mma. Ya dịkwara gị nwoke ọma. Gaziere gị. Daalụ. This is the way it is. It is happen life in Biafra land. You cannot kill or destroy what God has ordained. God that has made the leader of Biafra, His Excellency Maazị Nnamdi Kanu, to be the head, to pilot this struggle, he knows why. And no matter how they try to stop the people, the strength of the people keep on energizing every blessed day. If you tell them not to do this, tomorrow you see it in a different angle. If you tell them to sit there, tomorrow you see it in another wonderful area. In fact, it is something that people does not understand, but you got to understand it, because Biafra is a spirit. When the spirit is in you, no matter what they say to you, no matter what they tell you, stop, you keep on doing it. That is what these people they are doing. Now it will come to a time that the fearless people will come down tonight, like they will come down, they will come out, and they will be seeing their face to face. Not this one that any little thing they start saying it the other way around. People will come to a stage whereby people will be coming out to declare it. People will be coming out to tell that this is what we believe. People will be coming out to tell that
It is high time they understand the power of the people. Before these people start coming out to do this in Biafra land, it will come to a time whereby even their houses will be too small for them because everywhere will be totally occupied. That will be the next angle. That will be the next thing. They are just planning, but let them not bring the leader of Biafra on October 21st. That is when they will know that these people, they kept quiet. It's not that they are deaf, not dumb. It's not that they don't know what they want. They know exactly what they want, but they are just allowing justice to take its place. And I believe that the world in general is watching what is going on. And when they refuse to act, then they will know that there is power inside power. In fact, I don't have to talk too much because Biafra is a spirit. That is one thing that I know. There are so many people that are claiming that they are not Biafra, rejecting Biafra. Referendum will detect that. That is just what the people are asking for, and I think that is not that difficult for them to do. When they say they should go for referendum, the people know where they belong. If it's referendum and you belong to Nigeria, you go with your one Nigeria. If it's referendum, you belong to Biafra, you go to Biafra. If there's a referendum and you belong to Oduduwa, you go to Oduduwa. That is the way it's done. Than everybody targeting their spirit, their power, their energy, looking for people that they are going to suck. That is just their work. But they should keep on watching all these our videos because they are not relenting. No. Now that they are saying IPOP is doing this, IPOP is doing that, IPOP has not even started their crying. IPOP has not started yet, they are crying. What about when IPOP stands and they say, yes, this is what we believe and this is the IPOP that you are looking for? What will they say then? Now they will say, oh, we said it, but now the world is totally quiet. You behave as if they don't know what is happening. But let me remind you one thing, that do you know that Nigeria president is packaged from UK? Now Tinubu is in UK. They started packaging him, arranging him, bending him. Later we come out and said he is the president at his age. So if you did not know your future, that your future lies in the hands of the old, if your future lies in past, if your future do not lie in present, then you should have yourself to blame and you should start asking yourself some questions. My friend, we are tired of this and we want the best for ourselves. That is what we are just asking for. All right, my wonderful family, that brings us to the end of this wonderful update. I still remain your one and only Agatha Progress, any day, anytime here on YouTube. You know the way we normally do it. We bring the news back to back and we don't give up in any of them. And if you know you haven't subscribed to this wonderful channel, what are you then waiting for? Please click on that subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. For now, bye.